nwaanyị abụọ nọchiri ka m jụa kedu ihe o gbochiri anyị ụmụ nwaanyị ka m na-ajụ ụmụ nwaanyị na-azọdo nwoke bịa Amerịka ya na nwunye ya ọlụọ nwaanyị ọzọ debe n'ụlọ ka ọ na-amụta nwa ka amadi echi na enwere ihe ọjọọ ka m gwakwu na eziokwu ụmụ nwaanyị ọgwụ anyị ka ọ bara. Ndị be anyị ndewonu ụmụ nwanne m, biko nụ achọrọ m ka unu wetuo obi ana ka unu gee ihe nwaada Igbo a na-ekwu na ihe niile o kwuru ebe a ịghọtago bụ eziokwu. Unu n'anya unu afụ na asụsụ anyị na-anazi ana nke bụkwa na ije kwuzie n'ala Igbo ifu na onye ọbụla na-asụrụ ụmụ ya asụsụ bekee. Ịfụrụ ya ije na ọtụtụ ezinụlọ na be anyị na n'ala Igbo ifu na eji igodo kpọchichaa ụzọ onwezi onye nọ ebe a. Ndị Igbo na-emezi mgbapụ adọ ihe a ka ndị Fulani chọrọ. Ndị Fulani wee fụzie ka ndị Igbo si apụ wee bịa nọchikọzie n'ọhịa anyị niile wee na-ememi na ndị be anyị na-eche mgbe ha ga-agwa ha ọya efu ha bịa metọpụzie ihe ha chọrọ ime n'ala Igbo. Biko achọrọ m ka unu wetuo obi ana gee ihe a ka unu gwa m ihe nwaanyị a kwuru eziokwu ka asị eziokwu. Unu n'anya na unu afụ na asụsụ Igbo na-anazi ana ọtụtụ ụmụ anyị amazi asụ asụsụ anyị. And just like ihe UNESCO kwuru na etu ndị Igbo si aga na in 50 years na-abịanụ asụsụ Igbo asụsụ Igbo ntama ndị bekee kwuru na asụsụ Igbo soro na ndị gara into extinction. Asụsụ anyị ana ma ọ bụrụ na ndị Igbo akpachaghị anya asụsụ anyị ana. Then ịbịakwa n'ala Igbo ndị mmadụ anyị nwere n'ala Igbo eme gịnị a na-apụsịsị onwezi mmadụ ị ga-afụ n'ala Igbo ịfụ na afọ na-etu a ma mmadụ ma asụsụ si aga into extinction. Yes, biko nụ ka anyị ga-egodu ntị nwaanyị a ihe okwu ka anyị maa ma ọ na-ekwu eziokwu ka ọ na-asị asị. Biko nụ abụ m ezigbo nwaada unu nna-ayị unu biko ka unu tụsara m ihe a n'efere mba ụwa unu like kwanụ and subscribe. Biko unu n'anya unu afụ na na-ebido chanel a ọfụ. Ngwa ndewonu daalụnụ. Ngwa ka anyị gee ihe o kwuru. Ndewonu ọlọlọ Nneka Chimezie na-ekwu anyị ka nọkwa n'ọnọdụ Igbo ebe m nọ kịta wee na-eme vidiyo nwa bụ na village. Unu n'anya ihe ahụ my compound anyị ahụ mbụbọ m akọ m ubi na mbụbọ m, mana e nwere ofu ihe m chọrọ ịdraw attention ndị Igbo tụ ihe ahụ bụ population. Dịka m lọtara ugbu a na ịpụọ n'iro mebi echi m ga-emeda vidio ịpụọ n'iro ifu na obodo a dị dried mmadụ anọrọ na ya. M wee were nwayọọ wee gọọ ezinụlọ ngwuru be di m ha wee gụta ihe dịka ngwuru 20. Na ngwuru 20 anụnwa m gụtara ụmụ nwoke bi na ngwuru 20 a ma ụmụ ha mụtala amụta is over 150 ụmụ nwoke. mana ihe niile a sọsọ ihe nọ n'ụlọ bụ about 3 men and those 3 men are old. Ihe m lọtara ụlọ ime kịta bụ akwamozu. Ebe a na-akwa ozu a kịta bụ nne ha na-eletere ha ụlọ bụ onye nwụrụ anwụ. So emechaa akwamozu a kịta akpochie befa agụnyekwa ya na ngwuru dị locked. Now ihe m na-achọ ịkpọta attention ndị Igbo tụbụ a ga-eme Igbo ole kedu ihe anyị chọrọ iji ala Igbo eme. Mana anyị na-aba mba na ndị Fulani na-achọ ịnara anya ala Igbo a na-eme nke a na-eme nke a. Ajụjụ m bụ anyị n'idere ala Igbo anyị na-agụ mmadụ biri obodo oyibo mụsịsị ụmụ wụsara ndị Amerịka wụsara ndị Germany wụsara ndị Canada wụsara ndị Russia si ebe ahụ nata ịzọ ha ana ịzọ eze ịzọ nke ịzọtara ya ole ndị ụmụ nwaanyị anyị bụ ndị ha na di ha nọ n'obodo oyibo ha amụsị ụmụ odo oge anya na ụmụaka ịmụrụ ama nnata. Kedu ihe ị chọrọ iji ngwuru dị ga-eme? Ama di gị ọ ga-echi echi? Ama nna anyị ọ ga-echi echi? Ihe awụ fact ndị Igbo na-elebabeghị anya ya ka m ji si na ndị okenye anyị ọ na-anọrụkwa ala buru oche cheki enyocha chọpụtasịa ihe nwere ike inye nsogbu n'ọdịnihu mara ihe a ga na-eme ya. Eji m ohere a na-akpọ attention ndị Igbo na mmadụ agwụla n'ụlọ na anyị ekwesịghị inwe otu nga na-eleba anya n'ihe gbasa our population n'aka ihe na-eme n'ala Igbo ghasaghị nne enwere onye na-ajụ question. Ihe anyị dị after ọpụpụ kedu ihe bụ anyị ọpụpụ a
ọ anyị pụasị ma na-eto anyị ndị Igbo na-edevelop ebe ndị ọzọ. Ihe awụ iberibe otuto ntofu bụ ihe ahụ, maka na anyị na-akparazi akụ na ụba na-akpafu akpafu na-ahapụzi be anyị. Kedu ndị ga-edoziri anyị ala Igbo? Ka m gwakwa na eziokwu n'ihe a ka ndị Fulani lecha anya ga-azochaa n'ọhịa na-eche ka anyị gbafuchaa, ka anyị mara na ihe anyị ga-eme ya. Gịnị ka anyị ga-eme ya? Nwoke bịa Amerịka ya na nwunye ya, ọ lụọ nwaanyị ọzọ debe n'ụlọ ka ọ na-amụta nwa ka amadi echi na enwere ihe ọjọọ. Ka m gwakwa na eziokwu ụmụ nwaanyị ọgwụ anyị ka ọ bara, maka na ọtụtụ ndị bịa Amerịka mụsị ụmụ ka nka nwụọ, ụmụ ha chọzie ịnata enwezie nri relative a na-akọnet. Mana ọ bụrụ na nwoke ahụ lụrụ nwaanyị ọzọ mụọ nwa n'ụlọ, ndị nke bịa Amerịka ga-enwe relative ha ga-akọnet. Kedu ụzọ nwoke ịnụ nwaanyị abụọ nọchiri? Ka m jụa, kedu ihe o gbochiri anyị ụmụ nwaanyị? Ka m na-ajụ ụmụ nwaanyị na-azọdo nwoke. Ụnụ ọmaghị na ndị Igbo na-aza ahaza mmadụ ka akụ, mmadụ ka eji aka. Biko nụ ndị okenye anyị, m na-eti m na-akpọ ụnụ, gịnị ka anyị ga-eme anyị? Marakwanụ na ahapụrụ ụnụ, enwe ndị biri n'ụwa hapụrụ ụnụ ala Igbo, na mmadụ na-aga into extinction just like animals. Asị na these animals stands a chance of going extinct. Ndị Igbo right now, ọ bụrụ na anyị elite ha mana ihe anyị mere onwe anyị, I stand the chance of going extinct. Biko nụ ndị bụ ndị okenye anyị, ma ndị ụka ma ndị niile na-achịkọta ndị Igbo, leba n'anya n'ihe gbasara population anyị. Igbo na-aga extinct, ma asụsụ anyị ma omenala anyị. Anyị chọrọ ijikọ ọnụ kpochapụ. Ọ bụrụ na ya elite ha kịta mana ihe anyị mere, lekwe na anyị lee extinction. Ndewo. Biko ọkwa ya egechaghị ihe nwaanyị a kwuru. Ọdụ unu ka ọ na-ekwu eziokwu ka ọ na-asị asị? Biko nụ, achọrọ m ka unu dere m ya na comment section. Unu ama na o nwee ebe nje ofu ụbọchị ụmụ ikorobịa ndị Igbo anyị na-asụrụ ha asụsụ Igbo, ha sị na ha amaghị asụ Igbo. Dịtị mgbagwojuru m anya ka unu fụnọ ndị nne. Ịghọta, ndị nne bụ ndị na-eme this mistake. Ihe nji wee gwa unu nọ ndị nne na-eme that mistake. Ọ nne ga-akụzi, onye ka eji kpọọ ya mother tongue, ndị oyibo kpọrọ ya mother tongue. Ọ nne ga-akụziri nwa ya asụsụ ọbụla nwa na-asụ bụ nne bụ ihe mere o ji asụ ya. Bikonu, anyị bụ ndị nne, ka anyị gbanwee omume anyị a, bido na-akụziri ụmụ anyị asụsụ anyị ebe ọbụla anyị nọ. Asụsụ anyị dị mkpa. Bikonu, because iluzuo asụsụ gị, iluzgo your identity. Ka ndị oyibo si asị ya, once iluzuru asụsụ gị, luzuo omenala na ọdịnala gị, then onwezi ihe ịbụ, iluzgo ihe ọbụla maka onwe gị. And onye ka ndị British ji wee na-afọ ọsụ anyị n'iwu n'ọsọsọ bekee ka anyị ga na-asụ, ka anyị wee chefuo ihe ọbụla gbasara anyị. Ọ dị mma, mezie asụsụ nke anyị ọ bụrụ optional, English abụrụzie compulsory. Bikonu, ka ndị Igbo anyị tinye ihe a n'uche, especially ndị nne. Bikonu, na asụsụ Igbo na-ana. Bikonu, etu a ka ọ ha m n'ọnụ. Ndewonu. Bikonu, chetakwanụ ka unu tụsara m ihe a na efere mba ụwa, o like ya and subscribe. Ndewonu, daalụnụ. O ngwa ka ọ dị.